nne na nna na-akpọ ụmụazị eje ekeresimesi na-akpọ ụmụaka na ụlọ ịhapụzi ụmụaka na township nọ ya mere ha ji adị anụkasịbụ ụmụ nkanka dị aha anụ asụsụ ụmụazị topụta agbọghọ egbawa ihe ọgbụgba kpọrọ ha na ụlọ ka ụmụ okorobịa natara anata negharị anya ọ ihe nna gwabụ ndị otu m amụtakwuona m agbọghọ ana m akpọkwa ha n'ụlọ o nwere ofu nwaanyị na-agwa sị na ọha emisikwa emisi ọ na-esevu ego from January to December ọ na-esevu ego o ji akpọkọ ụmụ ya n'ụlọ ndị nnata nnagharị anya ụmụaka ije na-anụ ụmụ ofe mmanụ a ma ndị ugwu like anyị nwa nọ n'obodo a nke obodo a jọsialụ fa akwa oge m bịarụ n'obodo a ka m wee kpee sị Chineke kwukwana ka ndị akpọ m ihu na-ekpekwa ka na-ekpekwa Chineke anyị ya ekwekwa maka na ihe yọrọ Chineke ka ọ ya emeri ihe onye nyere Chineke ka ọ ya emeri ayọrọ nye ọbịa ya emeri nya o ya enyekwa ụmụ m nwa afọ Igbo ndị mụ na ha na-asụ ofu asụsụ so si na-akpọ ụmụaka na-anụ ụlọ ka ha marube nna ha marakwuo na-asụ asụsụ no my mother say I be Igbo I be this ị na-ajụ kiri my mother say na abụ m onye Igbo I be Igbo ezigbo ihe ka ọ bụ ị na-asụkwuru ụmụ gị asụsụ ha asụsụ bụ ụnụ ka ha na-amụta asụsụ ọ yakwa ka ndị ugwu si eme ndị ugwu nwe onye ugwu ahụ asụ ụmụ ha asụsụ maka ndị ofe mmanụ mana ndị Igbo anyị pụtara anaghị amụ oyibo na-asụkasị nka oyibo enwe isi n'ọdụ ha ya edetanwu n'akwụkwọ na-eme ka e wee sị ị na-asụ oyibo bịa ma ha ede afa gị so na-asụrụ ụmụaka asụsụ na-akpọ n'aha ụlọ ka ha marube nna ha ụmụaka topụtara agbọghọ ịkpọrọ ha na ụlọ krismas ụmụ okorobịa natara anata enegharị anya ihe ejeso nka pati okeshọn etu kwasị ha kwado eje isoro ha jee ngwa ka eji ere nwa mkpi esokwa m agwa ụmụ m pịacha ụmụazị ka ha kwudo ụmụaka ruo n'oge ịnụ di a sị na ihe onye ruru ego ọ bụghị ụsa so ọ na-adị mma oge ekeresimesi oge agụgụ ọbụla ya anụ ụlọ ụmụaka nọ holidays ụmụaka topụtara etopụ kpọrọ ha na-anụ ụlọ maka ndị nnata na-anata ya so ka ha tụgharịa anya atụgharịa anya ajụbana nwa bụ onye ka ị bụ nye m nọmba ga-emebe change of nọmba yes ihe onye ruru ego ọ bụghị ụsa from there ole jiri ole do anyị eyi ya shebi lacha nkwụ ka m na-ekpe n'isi mmadụ ka m na-ekpekwa n'isi onwe m yes maka amụpụtakwana m ụmụ agbọghọ fana ha etopụtana so ọ na-adị mma oge agụgụ kpọrọ ụmụ gị na-anụ ụlọ adịghị ahapụ ha n'obodo ahụ n'obi onye mere ụmụaka si eme mmekasị ebe ha si na-asị ofu ihe aha ka ọ bụghị ofu omume ndị Igbo na omume ndị agha asụ Igbo abụghị ofu asị ọkwọ na ezigbo mmadụ anụ ha mana ihe dị iche na-adị esokwa m ekpe n'isi ụmụ m hoo ha yakwa anụ onye asụsụ ọzọ ha ya anụ onye asụsụ anyị Igbo amaka so na-akpọ ụmụaka na-anụ ụlọ na-asụrụ ha asụsụ Igbo gosi ha ihe asụsụ ozere ịma kụziere ihe asụsụ ozere ịma ka ha ghara ịhapụ omenala mebe omenala ọ na-adị ezigbo mkpa ịghọlago